on the beat. Ịfụta m kpọnụ m onye Igbo maka na abụ m onye Igbo ihe mme Igbo amaka. Kpọọ m onye Igbo, mma aza gị. Ewo Mr. Favour. Igbo mụrụ m, ekene. Ava m bụ nwaada Ada Igbo Success Adaọka nke onye ji ya zere. Achị m na tata bụ abịa nkwọ nkwọ ya kwọtara ihe ọma. Ịbụ nwoke, ịbụ nwaanyị n'anụ ụlọ m n'ụbọchị taa. Achị m na ife ọma bụ nke gị, ife akwa akụ, ife enwe enwe. Chukwu Okike gọzie ndị Anambra, Enugu, Abia, Imo, Ebonyi, gọzie ndị Igbo niile n'obodo ọbụla fa na-achụ ego. Chukwu Okike gọzie ndị Igbo niile n'obodo oyibo ka fa bụrụ ịkụ ihe nata, maka na ndị Igbo anaghị agba ala. Onye ọbụla si na ndị Igbo ama nzu ike, onye ahụ ga-ebe anyị ụzọ wee baa 6 street Otu a ka ọ dị. ka wa fụ ka o si adị. Anyị ga-adị ike maka na eche na na-agụ agụ nke onye ji ya zerụ. Ịbụ nwoke na-achụ ego ebe ịbụ nwaanyị na-achọ di, ifeọma ga-eru gị aka. Aka ọbụla ji ifeọma nke gị, achị m na onye ahụ ga-ebe ọkụkọ ụzọ wee naba, maka na onye kpụrụ isi anaghị aza nene, onye ngwụrụ a na-aza akwa akwụrụ. Anyị gara n'ezi Ụkwara anyị oju a na ịmara. isi ụmụ nwaanyị. Mụnwa bụ Ọsọfịa Nwaezigbo Nwaokori na-asị gị ife a bụ ugwu mba.